People's Club of Nigeria, International, Philadelphia Branch, USA. Ndị ezigbo omume. Adojiwayo adịghị emere ahụ. Ndị a na-ekwu okwu ha nwere ha mere. People's Club of Nigeria, International, Philadelphia Branch, the boss, isi mmiri. Ogene Ugochukwu nyere anyị n'ụwa, Ugochukwu nyere anyị achakego. Anyị achakego, anyị akwụrụ, anyị achakego, anyị akwụrụ, anyị bụ ndị ebe usoro ọrụ, udo na ọganihu dị n'otu anyị na-enyere ụwa aka, ya dị anyị achakego. International, Philadelphia Branch, USA. Echiche nwere mmadụ kwesịrị nwere ụwa alazieza sọpụ. People's Club of Nigeria. Esiokwu na achakego, una akwụgo, unu na-etezi ka ọnwa n'ụlọ ụwa, unu na-emezi ka nwa na-ese, unu kwụfụo, unu na-ebi n'udo, unu bizi n'otu. Onye nyere mba gị, onye nyere obodo aka, unu achọrọ nsogbu n'ụlọ ụwa, unu na-eme nke ọma. Ugochukwu nyere anyị n'ụwa, Ugochukwu nyere anyị achakego. Anyị achakego, anyị akwụrụ, anyị achakego, anyị akwụrụ. Anyị bụ ndị People's Club of Philadelphia Branch, udo na ọganihu dị n'otu eji mara anyị. Anyị na-enyere ụwa aka, ya dị mma. Ndị ọma, rehearse. Anyị achakego, anyị akwụrụ, anyị achakego, anyị akwụrụ. Anyị bụ ndị People's Club of Philadelphia Branch, udo na ọganihu dị n'otu eji mara anyị. Anyị na-enyere ụwa aka, ya dị mma. Were nnya gaba. Anyị achakego, anyị akwụrụ, anyị achakego, anyị akwụrụ. Anyị bụ ndị People's Club of Philadelphia Branch, udo na ọganihu dị n'otu eji mara anyị. Anyị na-enyere ụwa aka, ya dị mma.
People's Club of Nigeria, Philadelphia branch. I'm going to Mrs. John, you're okay. Ugomani, achari yelewe. Abara di mana bunya. One of them, many mistakes. Udoni funi, nama chileke, kamchiriya. Anamegi no. Special dedication for People's Club of Nigeria International. Philadelphia branch. USA. Ndinebo, Nchoko, Ndinajasaro. Ndinebata, Ndinamuria, Amurebido, Onwachiawa. Mandina Mokia, Mani Habu, Sileluwa, Nebike, Chugu Goze Mundin, Naya Mami, Nezola, Naya Mami, hey, Muriba, in the People's Club of Nigeria, from the Mahatma. Can you never worry? Can you never cheat? Father, Father, is in me. Father, Father, the horse. That's going to be Palestine. Hey! People's Club of Nigeria and the Philadelphia branch, USA. And they were in the Chirechio. In the Chua was Lagosi. In the name of Robolaka. In the words you over. And Anastasia. Chief Doctor Imam People's Club of Nigeria International USA. Dr. Mrs. Victoria Man, H1S, who gets a wine, Asa, who gets a wine, Asa Wayoma, on more video, Asa Wayoma, one where is the woman, hey, Lord, and like it. Like I said, my father, hey, can you just Chairman, People's Club of Nigeria International, Philadelphia branch, USA. Everybody hey, onye chọrọ gadero mmadụ. Everybody na People's Club, and in Wogoma, and in Yakazi, okay, oh, yes. Now, yeah.
This is good. Trust me. Wani maramba. Lale kubagu ani nekele. Anna nekele. She comes to Oliver is young. Anubawa. Chairman Emeritus. Outstanding chairman. Double. Anubawa. Woke Wesiri Wolio. Anubawa. Woke One